Ndị be anyị, ndewonu. Anyị abịakwa ọzọ n'ihe mmemme asụsụ Igbo nke ụbọchị taa. N'ụbọchị nke taata, anyị ga-eleba anya n'ọnụọgụgụ eji mara ndị Igbo. Ọnụọgụgụ bụ otu n'ime ngalaba mkpọaha e nwere na nkeji asụsụ Igbo. Ihe ọ na-arụrụ anyị n'ọrụ Igbo bụ ịgwa anyị ole ihe dị. E ji ọnụọgụgụ achọpụta ole ihe dị. Anyị nwere ụzọ ọnụọgụgụ abụọ n'asụsụ Igbo. Ụzọ nke mbụ bụ ọnụọgụgụ nke mgbe ochie na ọnụọgụgụ oge ugbu a nke a kpọrọ usoro ọhụrụ. Lee, nke ụzọ mgbe ochie bụ ọnụọgụgụ etu ndị nna nna anyị ha gboo si agụ ọnụọgụgụ oge ahazibeghị asụsụ Igbo nke ọma. Mana ọnụọgụgụ a na-abụkarị n'olu ndị. O nwere ka ndị si agụ nke ha. A bịa n'Igbo, Igbo abaka. A sị na Igbo na-asụ n'olu n'olu, mana ha kwaa ụkwara, ọ bụrụ otu. N'ala Igbo anyị n'oge ochie, lee ọmụmaatụ ụzọ ha si agụ ọnụọgụgụ. Ihe dịka 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 10, iri, 20, ha kpọọ ya ọgụ, 30, ọgụ na iri, 40, ọgụ abụọ, 100, ọgụ ise, 200, ọgụ iri, 205, ọgụ iri na ise, 400, nnu, 500, nnu na ọgụ ise, 1000, 2000 na ọgụ iri. Etu a ka ha ga-agụgide ya. Mgbe ha lekọtaziri anya fụ na ọnụọgụgụ akarịa na amarụzi ihe a ga-akpọ ya, asịzịa gị na ọ bụ nnu kwuru nnu. Ụfọdụ asị gị na ọ bụ agụkata agba awara. Etu a ka ndị mgbe ochie si agụ ọnụọgụgụ tupu ndị otu Sụbakwa Igbo, otu Maazị Ọnwụ na ndị otu ya, were haziere anyị asụsụ Igbo etu o si ga-abụ agụgụ ya, olu asụsụ Igbo niile enwee ike ghọta ihe ibe ya na-ekwu. N'ọmụmaatụ usoro nke ọhụrụ, oge a hazichaziri asụsụ Igbo, mepụtazie ụzọ dị mfe a ga-esi na-agụ ọnụọgụgụ nke Igbo niile ga-enwe ike na-aghọta ihe ibe ya na-ekwu. Otu abụrụ otu, 1 abụrụ otu. Etu a ka e nwere ma 2, abụọ, 3, atọ, 4, anọ, wee ruo na 10. 10 abụrụ iri. 20 ọ gaghịzi abụ ọgụ, kama ihe ọ bụzi bụ gịnị? 20. 30, 30. 40, 40. 50, 50. 100, 100. 200, 200. 205, 205. 400, 400. 500, 500. 1000, 1000. 2000, 2000. 9999, 9999. 1 million, 1 nde. Ị fụrụ na ọnụọgụgụ nke oge ugbu a, ihe ọ bụla a kpọrọ ọnụọgụgụ aha na bekee nwekwaziri ihe a ga-akpọ ya n'olu Igbo. Ọ bụghịzi nke agụkata agba awara ma ọ bụ nnu kwuru nnu. Ọnụọgụgụ ọbụla ọsọ na gị kpaa aha n'olu bekee, jụọ onye Igbo kedu ihe a na-akpọ ihe a n'olu Igbo, ọ ga-agwa gị ihe a na-akpọ ya, maka na ahazigo ọnụọgụgụ, mee ihe niile ka ọ dịrị anyị mfe etu anyị ga-esi na-aghọta ya ma na-asụkwazi dịka ndị bekee si asụ. Ka anyị kwụsịzie ebe a. Oge ọzọ anyị ga-ewepụtakwazi n'unu ọmụmaatụ ọnụọgụgụ dị iche iche na usoro.